Madam Kulutu. Akwangu wakambutere nini bunni gina. Akwangu wakambutere ni. Mala tele ni. Ko kulu no fu spoon ko ya bu ko ya kulu fu spoon ne. Na kulu to fu spoon rie. Horumiri na ele mmadụ. Obi. Mmadụ mo. Iji na ego ogbego. Ibu nne. Mo o je de bala gwe nwa. Ewe ni mama na moyi. Mo dai no de anya azu. Ebe ni ego. De ka no go ni isi oche. Yo giza na ale ko pugo. O ga opukeri. O ke mama no ngene. How? E na ti ego. Ne la je gele. O no mbo kan na ga na agba. O ye la de nye gi. Mama. Ne ni ya fa ga re na. Ewe ni na bulu ga mama e chem na ama na na enyi nwoke mu no. Mana o beli ye. O beli na kita na. Eri chago mo ya. O bu na puta. O beli na chito chide ka ta na nke ka na fa pa ru ha. Ne be ri na fu ro re na. Chineke. Akwa. Ewe ni we. Sorry. Ị na-egbu efi. Nwanyị ba na mmụọ na agha dị. Ba na mmụọ na agha dị. Na ụdị unu bi n'ime. Kedu dị gị? Impula apọ na apọ. Nwa dị gị apụla apụ. Ọ ji so miti akpa nwa gị. Kedu ụmụ gị? Ụmụ be mụ nwa pastor. Ife ibu na n'afọ wa nkata ọbụla akpa nwa. Akpa nwa gị ọ na-eri ọ na ka mmiri kịta. O nwezibe eji akpọrọ. Buwe ndị ilo mma na-egbu mma. Na-ebetaso ndị ilo. Betaso ndị ilo agha dị nwaanyị. Dị gị na-achị egbu gị ntiri today. Na-akọ tụfa. Nya obi na-achụ arụ n'isi gị. Obi na-achụ gị nye mbịata mbịaka. Tiwe mọkpọ n'afọ na ama n'afọ. Gịnị na ebe? Mụ ga-eje na ebe. Oni welcome sir. Oben ka nọ. Bigibi ya. Oben. Ee, nekwa bụ mụ like. Ke na-emeze ebe a? Ọkwa Chineke sị ndị ime ebe a. Chineke ebe. Chineke ndị okpoko ka ndị nnabara. Oni mo onyo. Amanya no okpoko ego mmadụ. Mụ like, mụ na mụ like. Chineke bụ Mụ like ko adịghị ego. dị nwoke ngwa ebe a. Oben ka nọ. Onyo si ka ọ bịa mere anyị ekpere na akpa nwa m n'oge nwa jegworo ọgwụ ego. Mụ like, mụ ga nwa yo. Mụ na gị mana asị nwee Chineke egwu n'ọmụkwụ. Ebe n'ihe nọmba ka anyị na-agba. Onye nwe test. Onye nwe uche. Ewe n'iwe. Ụmụ nwaanyị onye uche. Ngwa ngwa biri na nkịta. Ịma na afọ ndị nwere ego ọ na-adịwa dị ka ọgwụ ego. Ọ na-adịwa dị ka ọ dị impossible to do na. Kedu nnu nwere akwa dị ka na akwụ. Ndị gwa ka chike m na gị. Ọ ga-ego n'ọnwa ebe na-agụ na-agụ na. Ma gwa m. Ebe nọ gị wọ. Ewe n'iwe. Kedu ụmụ nwaanyị? Ọ dị nwa. Ọ dị anyị. Ọ dị ego. Tasụta ebe a. Ọ ga nnu. Dịkọtara ụmụ ndị. Onye nwe ndị na-eji ya. Onye n'iwe. Bombastic side. Okay. Kurulie. Aha. O wona ma baba ti ni. Kulu obugo ngaji kurulie. Ihe ni o ga ebiri ni. Ọmụ ka ebiri mana Ihe ni ebiri ni. Ihe ga kwa aka wee si. Ihe ni. Ọ ma pesi nni. Wa na ụlọ mi ndomi ndi ni. Ọ ga nsi eri ya. Madam Kulutu. Akwangu wakambutere nini bunni gina. Akwangu wakambutere ni. Mala tele ni. Ko kulu no fu spoon ko ya kulu fu spoon ne. Na kulu to fu spoon rie. Ina tụzụ ebe m egwu. Ọ bụ na egwuru nkwụcha. Ọkwụcha. Adam important na bai. What kulu? Eche m na-esi n'ebodo pastor. Ka ihe na-atụziri ụjọ. Isi na ị chọrọ iri na-ebutere gị nri. Ka ezi ya ọzi. Oke kulu fu spoon. Achọghị m iri na. Egbu efi. Isi mmadụ ọkwa agba ego ọ dị kwuru na be team together wee na-agba ọgwụ ego. Ọ bụ na isi ezi onye kụrụ mmiri onye sie n'ihe na nri. Onye siri na nri ya test ya. Omenala Igbo nwere ibu mmadụ nri ịkpara ofu spoon rie. Nwaanyị dị makpali ya. Chukwu anyị ekwe ịya agba m ya agba. Ụnụ egbu m. Ị na-atụ na be
Ana m afị ya ebe ọ na-eke tata dị ị chọrọ iri ka ọ na ị chọrọ iri ọ mbụrụ nne onye ekwuchago onye o tiere ofe ihe akọkọ m ihe na oge ma ọlacha aka kịta aka nsị ya bịa ọnụ ma lacha aka gị mgbadị na o tiri m ihe na nri onwe otu na nne ọ bụrụ chọrọ iri nri iche nri ọgbọ m nkata gị bi na wali mmeri otere gbagbo unu ụmụchi igbu a na-ahụ ochi igbu ndị ori nwere lọ maka chekwa anụ nke si mana nwe ihe na ukwu na ọ bụrụ ma fe nke si na onwe lọk onye akwa ịnọ n'ihe o kwuru n'oge nwaji akpa nwa m wee gwọrọ ọgwụ ego ọ bụrụzie na ịma ya kịta ka ọ nakwa esi atakwa mmiri anyị ọ bụ nke nwa ka gwara udo okwu obi ya adịghị mma enweghị na nne ọ na-enweghị ntị na nne a gwara enweghị na test ya na ọ na-enweghị ntị na nne a test ya na ọ na iberi ibuzi mụnwa o nweghị ntị na nne a Run. Hey! My eye will turn unto me.